Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Eke ọma nọ. Ekenekwa m nwoke, ekene m nwaanyị. Asị m na tata wee eke. Sị ka chi eke taa ketara anyị ndụ, ketara anyị udo, ketara anyị ihe ọma, ketara anyị ihe anyị eri ma kepụ nke yeri anyị. Asị m ọmaka melụ mmadụ niile. Anyị ga-apụta ife, anyị ga-ede ude. Anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị si ihe ọma niile dị n'ụzọ anyị ka chi anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na-atụrụ àjà ka mee ka oke anyị niile rute anyị aka. Tata bụ Eke, na Orie, na Afọ, na Nkwọ, na afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarụma Ụzọ Mmiri. Sitakwa na abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba famili, na-arụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata nke bụ eziokwu n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ, ọdịnala bụ ụzọ eziokwu. Onye na-eme ọdịnala na-asọ nsọ ana, and onye na-asọ nsọ ana na-ebite ndụ aka. Ndewonu. Isiokwu nji maka ya bịa taa bụ maka witchcraft. N'asụsụ Igbo anyị kpọrọ ya ndị amoosu. Kedu ndị bụ ndị amoosu, na kedu ihe mmadụ ga-eji wee malụ na ndị amoosu na-eme gịnị nọ n'ụzọ ya, ma na ndị amoosu na-eme gịnị na-enye ya nsogbu? Ndị amoosu bụ ndị mmụọ ọjọọ, ndị na-akpasalụ mmadụ ihe, ndị na-adịghị alaiki ka ihe ọma na-eme na ndụ ndị mmadụ. Enwere amoosu mmụọ, enwere amoosu mmadụ. Mana amoosu many people na-asọfa today wụ amoosu mmadụ, ọ wụrụ amoosu mmụọ. Onye gị na ya na-abụ nọ, onye ịma na-ataghị amoosu. O nwere ụzọ dị iche iche mmadụ esi ata mmadụ amoosu. O nwere ụzọ dị iche iche esi ata mmadụ amoosu. O nwere ike that's your best friend, or that's your best brother, or that's your best sister. Abụrụ onye ahụ bụ onye bụ gịnị, onye ahụ bụ amoosu wee nyelụ gị. O nwere ndị na-emehụ gị, na-erighụ nke ha eri, mana gịnị, ọ dị natural, inborn in them. Mgbe ọbụla ihe ọma na-abịa gị n'ụzọ gị, na-abịa n'ụzọ gị, ịgwa ha the next thing gịnị, you won't see that thing come again. Onye ahụ nwere obi amoosu. Onye nke ahụ nwere obi amoosu. Obi ya ka o ji eme gịnị, ataga amoosu. Ọfụ ihe ọma na-abịa gị, o were obi na-alụ ọkụ that thing, so that that thing hafụ ịbịa na. Gịnwa bụ onye Igbo na-ene m anya, jụọ onwe gị ese ma iwe amoosu, iwe amoosu nwoke ka iwe amoosu nwaanyị. O nwere ndị go to the level of iri eri n'ọnụ. Onye akpata ọ na-abụ ndị Igbo na-ekwu okwu sị na dibịa nke arịrị amoosu, na nwoke arịrị amoosu, na nwaanyị arịrị amoosu. Ụfọdụ na-eri amoosu n'ọnụ. Ha weta ya ekwubi okwu, ekwucha okwu ya ekwu erie ya. A na-eje na atọmentị ndị mmadụ, na-ablọkụchalụ ndị mmadụ ụzọ ha. Ha ya ekwe ka mmadụ gaba. Ha bịa were dị antena na-enyo famili ọbụla. O nwere ife imere onye ahụ, ma o nwere ife your parents mere that person. Mana ọbịa saachị ya famili a, kedu onye kacha nwee staa ebe ahụ, kedu onye ọ ga-abụdo ahapụ famili a gaa n'iru. Asị ha na Okechukwu, na Okechukwu, na Okechukwu. Oke amapụzie antena ha ebe Okechukwu nọ, a na-eme gị na na-amọlite Okechukwu. Okechukwu nwere ihe imere ya, iri ha oji ya, iri ha edi ya, igburu nwunye ya, ị napụrụ ya nwunye, ị nahụ ya na o nwere ebi nọ wee mejọ onye ahụ just like that, because of na ọ fụrụ na ị nwere good star, ndị ọbụgoro ihe o riri eri dị ya n'ime, na-achọghị ịfụ ihe ọma na ndụ ndị mmadụ. Sometimes some of them na-eme gị na act involuntarily. Sometimes some of them na-atakwu nwa nke ha mụrụ n'afọ ha amoosu. Onye ka ndị Igbo ji wee kwuo okwu wee sị na amoosu ahụrụ nwa ọ mụrụ n'afọ. Some of them, ụfọdụ n'ime ha na-eme gị na-ata ụmụ ha mụrụ n'afọ ha, ha buru n'afọ ha, mụọ ha, zụọ ha amoosu. Nwa nke ya o, amoosu amụrụ nwanne, amoosu amara nwa mụrụ n'afọ.
Amosu amụrụ di ya ọ marọ nwunye ya. As far as na enwere light in you, their own is to make it dim. Their own is to cause darkness all over you. Their own is to do everything they can to do or to stop you from shining, to stop you from becoming who God have destined you to be. Now, we nwere amosu nwoke na ndụ gị ka ị nwere amosu nwaanyị na ndụ gị. Ụfọdụ nwere ike ọ bụrụ onye ịma. O nwere ife imele onye anwa. Mana onye ahụ eme gị ọ na-ata ya amosu. Ịnaba sometimes abịa press ya gị. Ịnaba sometimes ebe tinye gị aka n'onu. Mgbe ụfọdụ ị na-aga n'ụzọ gị na mmadụ ga-eso olu cobwebs ahapụ onye a gị na ya so. Onye anọ gị n'iru oke kochia gị nwa ihu. Ha ji cobwebs aga mbụ ndị amosu. O nwere ife a na-ejiri aga. Ịnaba ịlala ụlọ ibite na-afụ max na-arụ gị. Ọ ha nwa. And mgbe ọbụla ha mere gị achọrọ m ka o nwee gị nwa bụ onye Igbo. Pọta m mgbe ọbụla ị nwere such experience malụ na o nwere ife ọma dị n'ụzọ gị. Mgbe ọbụla ị nabala ụla ihe na-asụdo mmadụ abịa sudo gị malụ that o nwere ihe ọma na-abịa n'ụzọ gị and they have seen it, they want to stop that thing from coming. Mgbe ọbụla ị nabalụ ibinite ifu max na-arụ gị ha afụ gị ihe ọma na-abịa n'ụzọ gị or they want to cause you harm. O nwere ha na-ejiri apụ ha na-apụ otu ọbụla si wee chi ịpụ because origo ya eri ọ dịrị ya n'ime ọ na-apụ. Some of them na nke ha bụ na ha bụ obi amosu wee bịa ụwa. You will have them as friends. Mana gịnị ngwa ngwa ha nụrụ ihe ọma na-abịa n'ụzọ gị that thing can never come again. That thing can never come again. Kedu ka ị esi wee mee ma ọ bụ na ị nọ na such situation? Ka ị esi wee mee ma ọ bụ na ị nọ na such situation gịnị? A na-eke ha eke. A sịkwana na ndị amosu atago gị ị na-eti Holy Ghost fire. Ada etita ha na Holy Ghost fire maka fa gafee na mmiri gị nwa na-enwere ike ịgafe. Ha cross na miles that you can't cross. Ha afọ n'ihe na-afụrọ ha anụọ n'ihe na-ahụ n'ụrọ. So ihe abụrụ ya Holy Ghost fire ihe ị ga-emebu gị na ikefee ha aka azụ gbuo ha isi ebe ị nọ. Ha na-eme operate, they can't see you again. That channel ha si enweta gị, you block it. Ikecha ha ịchụọrọ ha aja. Ha gabara onwe ha, ị gabara onwe gị. Ha riwe eri ha kpọna gị, ha ṅụba aṅụ ha kpọna gị. Ọ gazie elu ha ribere onwe ha. Okodokwanụ ha nọrọ na ụmụ ha. Ike ha chụpụrụ ha aja. Ọ maka ndị amosu na-enye nsogbu. Ịnaba ihe a na-asụdo gị ọ press ya gị ọma nkwe ka ikute ume. Mgbe ụfọdụ ịpụta n'ụtụ ịlalụcha ụlọ ịpụta ịfụcha max na-arụ gị. Ị na-aga cobwebs a na-ekochigharị gị ụzọ. Don't say that na ọ dị common ma na ọ dị normal. Ọ na-eme onye nke ọ na-eme onye nke. Ofu onye amosu nwere ike ịnọ n'ogbe na-ata mmadụ niile n'ebe ahụ. Ndị niile ọfụ na ha nwere ezigbo star. Ọ na-ata ha ncha niile as a whole. You need to close that channel ha si enweta gị from ebe ị nọ. You need to close it. Maka na mgbe ọbụla ha bịa taa gị, they are taking something away from you. Mgbe ọbụla ha bịa taa gị, they are either depositing negative energy to you that will even block your way when you step out. Ndị amosu abụrụ friend mmadụ. Inwe amosu as a mother, ọ marọ gị nwa o. Ọ bụ na nne gị nwa amosu, ọ marọ na ọnya nwa mụrụ gị, ọ ga-atanwu gị mgbe ọbụla ọ chọrọ ịta gị. Inwe amosu as nna, ọ marọkwa na ọnya nwa mụrụ gị. Inwe ya as di ma ọ nwunye ma nwa, ọ marọ na ọnya nwa mụrụ gị. Ha nwere boundary, ha nwere limit. They can hurt anybody at any given time. So ihe abụrụ ihe ọ ga-abụ ọ na-eme. Ị na-eje na-ekpe ekpere, na-eti Holy Ghost fire. A ga na-amụ gị amụ. They will be laughing at you. Na the best thing ị ga-eme bụ ike ha ịchụpụrụ ha aja, ha gabara onwe ha. Ha je eme ozikwa operate ebe ọzọ. Onye ọzọ atawazikwara onye nke ncheta onwe ya kee onwe ya, ya kechie ha. Nye onye ahụ efe. Sometimes ịlala ụla ha na-aka gị mbụ. They are sucking your blood. They are sucking your blood at that time. O nwere ike maga mana. Ya bụ gị nwa bụ onye Igbo na-ene m anya.
gbaa mbọ maka na ebe ị ga-esi wee malụ ụfọdụ nwere ike amụsụ anata ha ọ na-eji cobwebs iche na ọjọọ ordinary thing ị mara nọ ndị amụsụ ị ga na-agba afa na-ajụ ese e nwere some measures ị ga-eji wee mee gịnị wee scare ha from ebe ị na-alalụ ụlọ n'abalị so that they will not be visiting you for that main time. One of the major bụ gịnị ọ bụrụ na ị da amụ incense ịmụwa incense ọfụma ọ na-achụ ha ọsọ ọ bụrụ na ị na-enwe aka ini i were aka ini dose na four corners of your room ọ na-achụ ha ọsọ ọ bụrụ na ị nwere ede i were ede dosa na your room four corners of your room ọ na-achụ ha ọsọ ọ bụrụ na ị nwere charcoal welu charcoal dose na under your pillow ọ na-achụ ha ọsọ bụ na ihe nke anyị na-eme bụ temporal measure to stop them for that time ka ha fi na as na-abịa na-eme but already you are there with them. So the best and the perfect way to deal with them and to handle them is what ime gịnị ike ha ikpuo ha isi esi n'ụzọ gị pụọ chitakwa aka mbụ m onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ na o nwere ajụjụ nwere ịjụ m o nwere ife na-agbagwoju gị anya mana o nwere ife na-aghọtara ihe nkụzi tata ma ihe ndị na-akụzi na-abụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ọ na-ịchọ ka agbalụ gafa ma ọlụ ọlụ gị biko cheta dere m meseji na my WhatsApp number na 07037311663 ngwa ka emesịa nụ.